This is boyfriend in Malaysia now. It's not that happen. That was we could be couple. I could go. Oh. Baby. What do you do? Mommy. I wait. Okay, Jamie back. Come on now. Yes. I saw your object. Come on, take it. Magomo. Ubana. It's your food. Don't give us spot. Oh, yeah. Don't worry.
ego nwere nwoke tara ahụhụ ga-akpata na akwa na-ekwuli ya nkwa na a ga-ebili ya moto ke dakwa na ala kwedosa m tụtara ya maka na ọhụrụ onye ji pọs ọhụrụ onye ji hand pọs anyị na-agụ nọ n'ụlọ anyị wee rọrọ ka anyị gwuru okwu ya asị nọ adị ndị shi onye siri ta ndụ ha na-esi nwoke ya n'azụ ọkwa Malaysia mama agadi ya na ntị m ga ya n'ozu gbara na-agba onye gbazụ ọnwụrụ ego ịwọ pilot maka na okwu ọkwa akpa ọkwa ihe gbasara akpa mkpa abụ ọmụ na ọdụ rashna mgbalie Imo nwanne m, Imo nwanne